ụmụ ọdịnala Igbo a sị nkachi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo nara obodo, anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. A sị m onye chụba anya daa, onye fụ anyị cheta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya nwụ, onye cheche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ise. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu oraifite Ogbuefi. Abụ m onye isi Ugochi tubelu, onye nchụaja na Ugochi tubelu na temple. Bụrụkwazi onye nchụaja na Odinana Restoration Prayer Ministry. Ya nakwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụtụtụ taa anyị ejegogo ọfụ na temple. Ọkwa taa ka anyị bidoro ịchụ aja for 21 days. N'isi ndị niile na-esonyere anyị na aja rituals anyị na-eme for 14 days n'ọnwa Jenụwarị. Ọzọ anyị ga-eme ga-abụkwa na Febụwarị ka ọ ga-ebido. Nke this month ebidogo na Jenụwarị 5th bụ taa. Ọ ga-emechi na 18th. Na 18th ahụ anyị ga-achụ aja gbuo ebulu wee mee saraka. Ebere mbụ n'isi ndị niile sonyere n'ụbọchị taa ebidoro ịchụ aja. N'ụbọchị 18 anwa anyị na-emechie, anyị ga-evidio the processes wee ruo na-achụ aja ebulu na ihe ndị ọzọ niile. Emesịa ndị niile sonyere na ya bụ aja, anyị ga-esendere ha the videos, only them. I don't post ihe gbasara ọrụ na social media. So mana sọ ndị niile mere donation to that effect bụ ndị ga-enweta ya video on the 18th. Ebere na-agọ ụfọdụ na-agọ n'isi ha bụ na arọ 2022 a, ebe ha chetalụ na ha ga-ebido 2022 in the right footing, na Chidimma ga-adịrị ha na egwu ọma ga-agụrụ ha, na ihe niile ekwere omume na 2021 ga-ekwe omume na arọ 2022, na ndị obodo oyibo ga-ebute ike mmadụ 20 wee nata. Ndị nọkwa na Naịjirịa ihe ọma ga-emere ha, na ha ga-adị ka ibe, maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa. Ekwe m okwu ngozi n'isi ha all over the world. Si let there be miracle. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise. Echefukwana na Ugochi tubelu na temple n'ụbọchị ụka ọbụla bido na 8 to 2 bụ mbọsị anyị ji eme counseling. Counseling is free, ma na ịgba afa ihe akwụ ụgwọ na ọ bụrụ na ịchọ ka anyị gbara gị afa miri emi. Isiokwu n'ụbọchị taa bụ what we must do. It's a continuation of what you must do n'arọ 2022 ka i wee pụta ihe, ka i wee dee ude. Maka n'ihi na you can continue doing one thing the same way and expect different results. Ọ ihe kwesịrị ịma. So ya bụ isiokwu anyị. Ka m na-azị ya, mma azakwa ajụjụ ndị mmadụ dị iche iche jụrụ na messages ụfọdụ ndị mmadụ sendere. N'ụbọchị taa ihe chọrọ ịkọwa maka ekwukwe gị isiokwu ihe ị kwesịrị ime. Achọrọ m ka m digress a little, chigata obere azụ, maka ọtụtụ ndị mmadụ na-ajụ ajụjụ. Ụfọdụ ihe ọtụtụ ndị mmadụ na-ajụ abụrụgo ihe anyị kụzigoro na this channel some months back. Mana maka ihi na ụfọdụ ndị mmadụ bụ ndị ka na-esonyere anyị
and anyị nwere few videos na this channel, over 300 of them. Ụfọdụ nwere ike ma ha enwere ike ịchọwa those old videos, so sometimes we digress a little just to carry them along. Ịghọtara ya? Akụwago m ya ihe onye ọbụla bụ onye jenu onye ọdịnala Igbo ya eme. Agwara m onye ọdịnala, onye ọbụla na-ege m ntị, ịdakwa na-agwọ ọgwụ, maka na ọgwụ abụrụ ọdịnala. Mụnwa bụ Eze-Ana Ugochi tubelu, eji m onwe m amatụ. Anaghị m agwọ ọgwụ ọbụla. Ihe m na-eme kọ ọdịnala. Ihe m ji alụ ọrụ bụ mmụọ, entities of past, maka na mmụọ karịrị ọgwụ na mmụọ adịghị ama aka. Aja karịrị ọgwụ. Ige ntị ị ga-aghọta ya. O nwere some mistake a lot of people na-eme. Ụfọdụ emegodi mistake ya years back, and ụfọdụ ka na-emekwa ya n'ime arụ anụnwa. O wee draw my attention, ewesị m kụzie ihe gbasara ya taa. Ọ bụrụ na ya intention bụ ka ị bịa gwọọ ọgwụ, sorry, Eze-Ana Ugochi tubelu na temple, onye nchụaja abụrụ the right person for that. Adị m agwọ ọgwụ. Mana mma akụwara ụnụ mistake people do, dịka nsogbu nọ ya part 2. If you don't like what is happening in your life right now, you don't like the account balance right now, go obodo oyibo 5, 10, 15, 20 years, ịgbabara na moto ịgbara, onwere nnọọ ihe imepụta. In fact, onye nọ n'ime main market is even better than you. Omegi na-akụ ụta, omegi nọ na mwute. Ihe ndị wee na-abịa n'ụbọchị taa, message of hope. Ebezina, ma ọ bụrụ na ọ ga-ekwe gị mee eziokwu na onye ọ na-eme omume na-ebe obube, I understand. Mana ị ga-eji nwayọọ. What we are passing through today does not start today, and it will not end today. What we are passing through today is as a result of mistake you made years back, even in your previous earth life, or because in this present earth life, what you have done 5, 10, 15, 20 years ago is what you are reaping right now. Nwanne na-achụ aja na aja karịrị ọgwụ n'ụdị ọbụla. Ekwugo m ya si na ọgwụ bụ ndị na-achọ ka ha kọtụọ corners. Wee na-agwa gị na enwere so much spiritual danger in every shortcut. Take it or leave it. Some of ya ndị na-eso might not even tell you this. Mana m agwa gị eziokwu, maka na achọrọ m ịdị ogologo ndụ. Echiri m ọzọ ya, and achọrọ m ịka nka bụrụ okenye my clan. Ka m wee fee mmụọ dị na be nna. And enwere as a custodian and Eze-Ana, enwere some of the custom m chọrọ ka mkpa aka ka ndị mmadụ ghọta ọfụma. For that reason, I want to live long. Yes, I want to live above 100. Yes. For that reason, I will always tell you the pure truth. Gịnị bụ truth? Ọtụtụ ndị mmadụ nwere ike ọ na-eme business, ihe ọ bụla ọ na-eme wee na-achụta ego, mana ọ ga-abịakwute gị sị gị na ya chọrọ ka ya bute ike na nke ikpeazụ a, and na ike ya chọrọ ibute na ya chọrọ follow the processes. Because of the desperation, definitely the person will run into somebody
that require desperate care. For that reason, onye ahụ nwere ike mee mistake. Ịghọtara ya? So ụfọdụ nwere ike ịbịa, they don't care about ịrụ ọrụ dị n'ụzọ ha. Ihe ọ dị kia bụ kedu ego na ị ga-eji wee rụrụ ya oke ite, kedu ego na ị ga-eji wee rụrụ ya udu akọ mmiri, kedu ego ị ga-eji rụrụ ya nke a maọbụ nke ọzọ. My dear, ana m achọ ka m kọwalụ gị ihe ị kwesịrị ime a na-akpa n'ala wee kpa n'ọfọ maka ndụ, wee kọwalụ gị sị na mgbe ọbụla ọ bụrụ ụzọ a ka mmadụ si anachigata n'ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ. Ọdịnala bụ like a movement, is a spiritual life of a people. Ọ bụrụ na ịdịgo total convince na ịchọghị ichigata n'ọdịnala, na ịchọrọzi iwe onye eriri eri, o nwere ihe ị kwesịrị ime. Ihe ị kwesịrị ime wụ chigharịkwa ma chigharịa back to the creator, back to your origin. Ka gị na ezumezu mmụọ so gị, ka gị na ndị iyi ụwa gị solo, ka ị wee ihe niile bụ ebumnobi Chukwu okike na ndị a fụrụ anya na ndị iyi ụwa gị na ezumezu mmụọ so gị bịa na mmezu. Maka na ndị Igbo na-adị n'usu na onye buru chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. Ịghọtara ya? Don't try to be faster than your chi. Ihe mbụ na mbụ ị ga-eme n'ihi na obodo oyibo 10, 15, 20 years ihe adị agara gị, na nke ikpeazụ a ịchọzie ka a gwọọrọ ọgwụ n'ọmata afọ ọbụla enyere ya. I can tell you in the next 2, 3, 4, 5 years to come, you will hear other names dị iche n'oke ite. You will hear other names ga-adịkwa iche n'udu akọ mmiri. You will hear more names. But whether abagharịrị ya afọ ọbụla abagharịrị ya, they mean the same thing. Ihe mụnwa bụ Eze-Ana bụ onye nchụaja. My mission and my work bụ ịchụ aja n'isi ụmụ ọdịnala ka Chidimma wee dịrị ha, to reconcile you and your ezumezu. Maka na a na-asị na ochie dibịa were aja chụọ, ọ dịka ewere nye ndị mmụọ n'aka. My mission bụ ịchụ aja n'isi gị ka ihe ọhụrụ bido mewekwa, ka Chidimma wee dị, reconcile ya gị na entities of powers that follows you, ka ihe ọma wee mere gị. Mana kedu ihe ndị mmadụ chọrọ n'ọgba? Ihe ndị mmadụ chọrọ bụ ka arụ ọrụ ya oke ite. Ka m kụwarụ na ihe a agwụghị m na original oke ite is very expensive. Then ọ bụrụ na ha mmụọ ya nwasị gị na arụ ọrụ gị semi or something similar that goes with oke ite, now it might be a little bit cheaper than original oke ite. Mana have you checked onye na-arụ ọrụ edidere gwa the content o tiri n'ime ite? Mana marakwa na enwere shortcut ị na-achọ ka ị kọtụọ, and marakwa the consequence of every shortcut. Na ka m gwọọ ụkwụ n'ala, ị bụrụ onye chigatara n'ọdịnala na-echọrọ ka Chidimma dịbara gị, dotakwa na ọdịnala abụrụ ịgwọ ọgwụ. Ọgaranya ọdịnala abụrụ get rich quick. Let me break it down for you. Ihe ị ga-enweta n'ijigatara n'ọdịnala bụ number 1, you will be fearless. Mmadụ ọbụla enwere ike ịgwọrọ ọgwụ, mmadụ ọbụla
enwere ike ibute uwi ma ọ bụrụ na oge gị na chi gị kwuru erubere. Ghọtara ya? Nke a bụ ofu. Nke abụọ, ịnọ n'ọdịnala inwe peace of mind. Nke ịtọ, ịnọ n'ọdịnala challenges of life that is beyond you will be thing of the past, because you have already known how to do the needful. The forces of nature governs the entire universe. No two ways about that. So for you to enjoy the universe, you have to adapt with the forces of nature. Go about again. Now, ihe nchọrọ ịkọwara gị bụ what you must know and do maka Chidimma edere gị. So, ichegharịa ma chigharịta n'ọdịnala, ihe mbụ na mbụ ị ga-ebu ụzọ mee abụrụ ịgba afa chi onye ụwa gị, onye nọrọ ụwa. Ọ bụrụ onye nwa bụrụ number 1 na-agwa ndị ọdịnala chighatara back to ọdịnala. Ihe izi ị ga-ebu ụzọ gba afa bụ ịgba afa ndụ, maka na ndụ bụ isi akụ. Gbaa afa ihe dị n'ụzọ gị. Kedu ihe a ga-eme n'ụzọ? O nwere mmụọ na-ebughị agha? O nwere mmụọ na-atụghị anya ekele n'aka? O nwere mmụọ ọbụla na-eso gị? O nwere ụtụ ọbụla, ụtụ mmụọ, ụtụ mmadụ? Kedu ya elements? Kedu ezumezu mmụọ niile so gị? Mmụọ na-ewere gị iwe, mmụọ so gị? Ihe ndị a ka ị ga-ajụcha n'afa. Ọ bụrụ na na-ejucha ihe ndị a n'afa, ihe ọzọ ahịa afa gbachara gị afa, gbaa afa ụzọ ebe na-abụ dịka onye nwe onye mbụ n'ọdịnala. Agbacha anya afa, ị analyze ya, tuzuo onye ga-alụrụ gị ọrụ. As mmụọ gị na ha so, ka ha direct gị na the right person ga-abụ ọrụ gị ọrụ ga. Ọ bụrụ na ịlụcha ọrụ a agbachala gị afa, nke mbụ na mbụ ije n'aka ịjụba koro onye bụ chi onye ụwa gị at that point in time. You know why? Quote EZE-ANA. At that point in time, ị ka na-echighata n'ụka ọbịa. You are alone. O nwebero any spirit guide na-eso gị ga-akwụdoro gị. O nwebere any spirit guide na-akwụdoro gị. Ị ka kwụ alone in the spiritual realm. Especially ọ bụrụ na iwu onye nwere call, a ga na-azọ gị azọ na mmụọ. A ga na-azọ gị azọ na mmụọ. Onye abatara na ịgba afa mgbe anwa, o nwere ike na-ada ịfọkwa. O nwere ike ịgba afa ebe a sị n'onye a, ịgba afa ebe a sị n'onye a, ịgba afa ebe a sị n'onye a. Some people at that point ha ga-adị confused. At that point ha ga-adị tired. You ghọtara ya? So, but you hapụ the core thing kwesịrị na-achọ the shadow. So ị ga-eme ịbịa, ị nidiri ịgba afa at that point in time, maka na onwebụrụ mmụọ na-eso gị. Mmụọ na-eso gị dị inactive, ọ dị arụ ọrụ. O nwere ụfọdụ ya agbacha afa ịfụ na chi onye ụwa ha na-ezo ezo. So ị ga-ebu ụzọ mee wee gbasị afa. Onye na-alụrụ gị ọrụ, ọ bụrụ na ọmụnwa ka ebu nwa EZE-ANA si alụ, mma akpọtụrụ uche onye ụwa gị na-akpọghị onye ọbụla afa, maka na ewe new person n'ọdịnala. Amana m atụ mgbe kwuru ụbọchị na nna akpọtụchi onye nwere onwe mma atụ na nna akpọtụchi onye ụwa, mụnwa bụ Chukwu nọnyere m, enwe na nwa enyi obi.
n'ogbe enwe obi enwe na n'ogbe ezumere oraifite Anambra steeti n'oge gịnwa uche onye ụwa ka m na-akpọtụ n'ụbọchị taa. Ibu mmiri bụ arụsị, isi n'ikwu nne m, isi n'ikwu nna m, ibu nwoke ibu nwaanyị, onye ọbụla ọ bụ ọ na-azọkwa n'azọ gbarata n'ụbọchị taa na mụnwa bụ onye nọrọ ụwa na-egburu gị anụ n'ụbọchị taa, and so on and so forth. Yọzie gị ihe m chọrọ ka ị mee. This method ka m meji wee feed you for the first time, then follow it up another time, making it twice. Then what will happen is that in the spiritual realm, enwego clear definition of onye bụ chi onye ụwa gị. Maka na example bụ na chi onye ụwa gị mara gị mana gị nwa amaghị ya. Mana mgbe iji onye nwere the authority wee kpọtụ chi onye ụwa gị nye command ya bịa, riri chi onye ụwa ga-abịa bịa were oke. And ọ bụrụ ga na obere were oke na-agbara afa gị, example, ọ bụrụ na nwa gị na-eje skuul, leze na aha nwa gị wụ Chukwu nọnyere m enwela m junior, mgbe ọnwụ na agbara aha nwa gị na-achọ nwe ike agbapụta parents, si parents ọbụla bịa skuul ya bịa ewee sị onye bụ nna Chukwu nọnyere m enwela m ya gbota n'elu steji, ọkwa ị ga-agbago? Yes, ị ga-agbago. Ihe ị ga-eji gbago bụ n'afọ nwa gị ka agbara, ọkwa eziokwu? Etu a ka ọ dị mgbe gị na chi gị nọ akpọgha n'afa gị fon, chi onye ụwa ga-agbara tọkpara tọbịa kwudoro gị. Onye maka na nwa na-agba afa na-eme nwa onye ya na-agbara afa, ịfụ na chie sie, ịfụ na mmụọ sie ya bata. Mgbe anyị ejiwazie mmụọ akụrụ onye ọbụla o wee sị na ya bụ chie, ịtara ya. So mgbe anyị ga-abịazi ha chi onye ga-akwudobere, chi onye ga-akwudogoro ya, iwe gbazie afọ onye ụwa a dịkịrị agbazozi azụ, ịghọtara ya. Nke a ofu agbacha afa dị n'ụzọ gị, onye gbara afa ga-amazi ma ụchụ ọ dị n'ụzọ gị, ma ga-ebu ụzọ saa ụchụ, achacha ụchụ ka e wee kpọtuo chi onye ụwa gị, chukwa chi onye ụwa gị, chukwa mmụọ niile gị na ha so. Maka na-echukwacha mmụọ niile gị na ha so, ha kwudoro gị, ịchụkwacha ha. Ọ bụrụ na o nwere mmụọ ọbụla na-agbaghị ụgwọ, na-atụghị anya ekele n'aka, na-emere ihe na-eso gị, ma mmụọ na ngwurube nna gị, ma ọ na ngwurube nna gị nọ nda something like curse, ma ọ bụ n'ibe onye a ga-abụ ọnụ, onye abụrụ ọnụ, and so on and so forth. Immediately echekichara ihe niile a, ndị a ga-awara ọjị awara ha ọjị, ndị a ga-egburu ha ọnụ anụ, ndị a ga-echukwa ha. Mana ọ bụrụ na emechazie nke a, enweziri ike ịkpọjisi onye ụwa gị afta ka echukwachara dibịa na-alụrụ ọrụ amagoro ọnya ya echukwa ma chi gị ma ndị ichie, ma arụsịbe nne ma arụsịbe nna, nene ma ngwurube nna gị na ngwurube nne gị ebe emebiri ihe ọdịnala. Ihe ndị a ka onye ga-arụ ọrụ echukwacha ncha niile, ochukwacha ndị a ga-atụrụ aja tụọrọ aja, ndị a ga-egburu anụ egburu anụ. O mechi ihe niile ndị a, ihe ọzọ ga-eme ewu ịbịa wee si oke na-emesi gị. Ọ bụrụ na anyị nwa ine na-edocha ọrụ bụ na onye abụ onye agwụmarụ, onye agwụmarụ ga na-eme ka nwaanyị mgbe ụfọdụ ụrụ na agwụmara ya na-agwụ ya na-agasara ya ihe anyị ga-emezi ogwu, anyị rụzieri ya agwụ, kpọkuo okwukwu agwụ ya, agwụ ikwu nne na agwụ ikwu nne, si ya na-ekwado onye dị etu a na-enwekwa doubting maọbụ na ọchọkwa ọrụ dị n'ụzọ ya, ngwa ọrụ bịa gọzie ya. N'ime gọzizi ya nwa ịkpọkuo chie ezumezu mmụọ sie agwụ ikwu nne ya, ha nchara niile kpọkọọ ha ọnụ, tụọrọ ha aja, gwa ha ka ha gọzie dịta. Echicha ha etu a, ịfụ na ịrụchara onye ahụ ọrụ ọgazie. Nke mere ị ga-ebu ụzọ chukwa ha. O nwezi efu edirizi na onwe nke ime chukwa, ịyọọ ya were ọjị yọọ mmụọ ahụ, o kweta fine, ejezie lụọ ọrụ gị, chịkọ ọrụ gị agwụ gị na okwukwu, ị na-ede ude, onye lụrụ ọrụ a na-ede ude, ịghọtara ya. So ihe kwesịrị imesie ndị anwa for the fact that those, maka na ihe ọ pụtara bụ na mmụọ, na o nwere ndị na-agbaghị ụta na mmụọ, o nwere mmụọ na-ebilite na-agba amasị, o nwere mmụọ na-ekwute na-agba ama wee megide gị na mmụọ. Therefore, ọ bụrụ na ị chọrọ ka ị align yourself with all the mmụọ niile na-agbaghị ụgwọ na mmụọ, ijekwa onye ka ọ rụọ ọrụ gị oke ite,
ọrụcha arụghị oke ite ụmụ mmụọ a na-eso nwere ike je gbarụ ọnya bụ ọrụ amaga ma ọ gatụ agatụ ịma na ọ gatụ nwa obere ọkwụsị. Mana ọ bụrụ na iburu ụzọ jee chukwa mmụọ so gị, ịfụ na mmụọ so gị ga-enye aka na-ewetara oke gị niile a na-arị gị na mmụọ ga-echigata. And ọ bụrụ ịgwọ ọgwụ ka iwepụta ihe. So ihe ndị a ka ị kwesịrị ịma how things work. A na-akpọ ihe kpara na kpara ọfọ echukwacha ụmụ mmụọ niile a gị na ha so. Ọwụzi a na-akpọzi ha si agwa ha chibịa gọzie gị ka chiri mmadụ gị, have reason, have sense, have reason ha ga-eji okwutere gị. And when the goodies start coming, it flows to you natural, because you are like a woman that planted a corn, nursing the corn, maintain the corn, and today the person is rejoicing. Mana ọ bụrụ na ignore this mmụọ si n'ime echukwa ha by order, ọ bụrụ na mmadụ jegoro spend ya na spendchara maybe nnukwu ego iji wee jeruo ọka ite ma iji wee rụọ eji wee gwọrọ ọgwụ ọbụla agwọrọ gị, echi ịpụta enwere ka agwọtazie gị ya, eburu onye chi gị na-asọ ọgwụ agwọcha aja wa ọgwụ ahụ ma rụrụ ọrụ. Mgbe ahụ epụtazie si ya na onye nwa ji wee narị gị ego, onye nwa ji wee narị gị ego wee rie ihe ọgwụ. Banyere na-egwunyezie na onwe ndị narị gị ego rie, maka n'ihi na ihe anwa ha mere aja arụ ọrụ. So mana ọ bụrụ na ibu ụzọ chukwa ihe niile dị n'ụzọ gị, chukwacha ya, afa ya ekwuziri the level of ya agwụ. Ma agwụ ya kwụchitawa ego, agwụ ya ewetawa ihe ọma. Ọ bụrụ na agwụ ya ewetawa ihe ọma, why not? Mana mgbe agwụ gị abụrụ agwụ ya eweta ihe ọma, ihe anyị ga-eme bụ anyị chukwu adụghị agwụ gị ejikwa mewere onwe biznes. Mana ọ bụrụ na agwụ gị ma ọ na ị nwere kọl bụ nke ga-ezu restore back ya custody ya akara aka, restore ya back, agwụ ga-ebido chụtawarụ gị egwu na agwụ na-achụta ego. Ịghọtara ya? Ọhịa ahụ ị kwesịrị ịma. Mana na ụfọdụ ndị mmadụ nwere ike ọjụ na ọma echukwu ihe dị n'ụzọ ya one by one. O jee ofu onye asị ya ka emerie ofu ihe gwọrịa ọgwụ ka chi dị mma wee dịrị ya overnight. Onye je gwozie ọgwụ anwa chi ya ma ọ bụ mmụọ onye na-eso eje gbarụ onye bụ ọgwụ, ihe arụrụ ya ma arụ ọrụ ọpụta otu oge mbụ na-emere scan. Ịghọtara ya? So ịbịazi efu onye ahụ ọgbachazi afọ ịgwa ihe ọ ya arụ, ọsị ya na ote gị ya rụbara ọrụ. Ọ bụrụ na ote gị rụrụ ọrụ, kele ọrụ ịlụ n'ife ahụ. Ọ na ijekwu dibịa mgbe anyị na-anachighị azụ wee gwọrụ gị ọgwụ, gwọchara gị ọgwụ ọgwụ na ọlụlọ, ị na-ekele m na ịrụrụ dibịa ma ọ bụ na-arụgoro gị ọrụ mbụ. So onye abụ ihe ị kwesịrị ịma. Arụchaziere gị ọrụ a, ịkwụrụ n'ụkwụ na abụ ụjọ n'ụkwụ na abụ ihe ọbụla ịchọzie ndị gị na-ada afọrọ anya ha emerụ ya. Ịfụra ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo. So ụdị ndị ajeje gafụchazie ego ha na ọgwụ agwọrọ agwọtazi ọgwụ, ọ bụrụ na ọgwụ ahụ adịghị exist, o wee chighatazi azụ na-asị na ọgwụ ma ọ na nke a merie na nke a merie. Ị na-agwazi isi ọsọ ụlọ ote gị ya rụwara ọrụ, mfa na amịrị eze ego na ya rụwara ọrụ na ụmụ nwa dibịa ya na-arụ ọrụ ịfụna ya na ọdago ịfọkwa. Mana ọ bụrụ na ibu ụzọ chukwa ịfụ na mmụọ na-enwe ozi mmụọ na-agba gị ụgwọ. Ụmụ mmụọ niile na-enwezi aṅụrị na ịbata. Ụmụ mmụọ niile na-enwezi aṅụrị ihe a ga-enye gị, a ga-enye ha ọya bihaf. Ịghọtara ya? So onye ahụ ihe kwesịrị ịma. Ugochi twere ọdịnala temple. Ọgwụkwanụ na ị nwere ego, I keep saying it, ego is not a barrier. Ọ bụrụ na ị nwere ego ma dibịa agbachagoro gị afọ ihe ị ga-eme, binie kọba ọjị. The only different bụ na ọ bụrụ na ị nwere ego eji alụ ọrụ, na onye nwere ego nwere ike ibu ụzọ mewe ihe ego, maka na o jego setụrụ mmụọ dị na ya na ya nọ outrightly. Mana ọ bụrụ na ị nwere ego, ichukwa mmụọ nọ n'ụzọ gị. Mana ọ bụrụ na ị nwere ego, gọwa ọfọ for 21 days. Ekwuo na m ka a ga-esi na-aga ọfọ. Ị na-aga ọfọ, agwara m gị iruo build ya altar in the east. Agwara gị etu ị ga-esi wee wepụta ego gbara ụzọ awụrụ notebook dị nọ, etu ị ga-esi wee were kwubie ọchịrị mma wee dị. Ọ ihe a ka ị kwesịrị ịma. Most of the things ị ga-eji aka gị wee mewuri onwe gị. Most of the things ị ga-eji aka gị wee mewuri onwe gị n'ọdịnala.
the thing ya will not only go near no both, at least 70% of your ordinary work you can do it yourself. Money hear them by family, I watch our family. Dibia agbara n'otu ọ dị n'ụzọ gị maka na otu dị n'ụzọ gị ịchụ aja ọmaga ijiri aka onye chi gị nri ọmaga gotago na onye agbara agba dị akpọ mmadụ so ị ga-ebu ụzọ megoro ogwu akpọgara famili ma ọ bụ na otu dị n'ụzọ ịsa ụchụ ịsachazi ụchụ ọnwụ na ịnọ n'obodo ahụ Naijiria and the brain a conducive environment na-ebe ibi enweziri ike ịgwa dibia gị na ị chọrọ inye chi gị nri mana ị chọrọ ka ị nọrọ present ọ bụrụ na ọ na-eme ka ịfụ the processes so that ị na-ruo ka i jiri aka na-enye chi gị nri ịghọtara ya ma ọkwanụ mana ọ maka na ọ bụrụ na esi na ịwara anya ka i jiri aka na-enye chi gị nri o nwere ike ọ bụrụ na otu dị n'ụzọ gị ọrụ niile ya rụrụ onwe na nke gara aga maka na ochie dibịa were anya chụọ ndị kenyere ndị mmụọ n'aka mana ọ bụrụ na iwe nọ mba ofesi ị ga-enwe dibịa na-arụrụ gị ọrụ ị ga-enwe dibịa na-akwụdoro gị ị ga-enwe onye na-eso odusid ga na-ekwubiri uwe okwu mana mmadụ mana mmụọ n'ihe gbasara gị ịghọtara ya so n'ọnya bụ ihe ị ga-emeriri as long as na ịnọ nke onwe gị and chọrọ iji aka na-alụ ọrụ nke a bụ what you must do. Mana ọ bụrụ na ị n'obodo oyibo ma ọ bụ n'ebe ị nọ n'ihe adịrọ conducive na dibịa alụrụ gị ọrụ yes dibịa nwere ike ịlụrụ gị ọrụ n'mata ebe ọbụla ị nọ ịghọtara ya so ọ ya gwere ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo ọ bụrụ na ị nọrọ ya ọ ga na-enwe onye mgbaji ozi and efi na-adọcha ọka na-ekechi ya ọnụ ọ bụrụ na ị n'obodo oyibo ọ ga-enwe dibịa na-aba akị gị ka na-eche ekem ụzọ gị dịkwa tru mana ọ bụrụ na o nwere dibịa n'ịnọ mba ofesi definitely ma ọ bụ na ebe ị nọ na-adịrọ conducive iji aka meso certain things definitely ọ dibịa ga na-alụrụ gị ọrụ maka na asị na ochie dibịa lụọ chụọ aja ọ dịka ewere nye ndị mmụọ n'aka maka na dibịa enwego ezumezu o nwego ụmụ mmụọ ọ na-achụrụ aja mmụọ na-emere ihe metakwana o ji abụ mmadụ kwubie okwu ọbịa na mmezu bụ na ụmụ mmụọ anwa ị na-achụrụ aja dịka mmụọ bụ dibịa enwego ụmụ mmụọ na-enye nri every morning na amagara mmechukwa dị afọ enwee chalenji pụtara n'aka tell them go to so person na-ekpo onye dị etu a nwere jee merie ihe ọ yọrọ ka eje mee ya maka na ha ama na mmechukwa so ọ bụrụ na ị nọ mba ofesi ma ọ na ị nọ n'ebe ị na-abụrụ ihe ị ga-eji aka umewu definitely ihe achọ dibịa ga-emerụ ya and definitely dibịa na onye na-azọcha ọka ifi na-azọcha ọka na-ekechi ya ọnụ definitely dibịa na-emerụ gị ihe ị ga-enye ya ihe because na o chukwacha chi gị ọ ga-echukwa ihe suenu example ka mmadụ ga-atụ ọ bụrụ na nna alụ ndị mmadụ ọrụ mmiri ụzọ ihe na-abụ chi ụkwụ ịnọ ka a ga-eyi anyị ofu ewu na ofu ebulu na mma eji ofu ewu wee jee na mmiri maka na ewu ahụ ihe dị ndụ chi ọkpa anọ ọdịnala Igbo ewu ka eji esi ilu ọrụ ọbụla alụrụ example igo ana n'ala Igbo iyi egbu ide ya ewu so that ka na remain for you permanently ihe gbasara irrevoke your ownership of that land can never be done. Etu a ka ọdịnala Igbo ịnụcha nwaanyị gbaa nkwụ nwaanyị ụfọdụ anyị na-agba ya ma ọgọdọ ụfọdụ na-agba ya ịgba nkwụ ma whatever data ewu ahụ igotara ụbọchị agha gbara nkwụ a ga-egbu ya ụmụnna ahụ ga-egbu ya buso ọbara ya n'ala ọbara ahụ egbusara na bụ nke ndị ichie ji wee so n'ọgbụgba ndụ na so person anụgo di na-amaghị ọgọdị ya ndị ichie dị awe ọnya batara nwaanyị agbara ọgọdị ya ma ọ gbaa nkwụ ya ọwụgoro for any reason mmadụ eji a collapse ọkwụchighị ngọ tofomadie ọnụ ọdị ọzọ ọma agba nkwụ gburu na-abụ so ego ka a ga-emezi ịmarizi maka na ndị ichie ama eri ewu gburu na-abụ n'isi mmadụ ịghọtara ya ọnya batara ọ bụ na arụcha ọrụ mmiri anyị were ewu si ruo ya ka ihe gbasara ọrụ mmiri gara ịpụtazi n'afọ ọzọ and ka ndị mmiri gara ịnazi oke ọzọ n'isi onye anwa then echefukwana na before m nwa bụ eze a na-eje rụọ ọrụ mmiri na mba ebu ụzọ jee na my temple gwa ndị mmiri nke m nwa na onye dị etu a na m na-ejekwa ka nje kwụọ ngọ ịkwụ ngọ na ọdụ ka a nọzi nke onye mbe middleman between the two parties na onye a na-akwụ ngọ na ndị mmiri
gasị onye ụkọ na-agba ụka nọ in between. Agwazie m ndị mmiri nke m n'ụbọchị dị etu a na anyị ga-ejekwajekwa ụgwọ ngọ lese nwaanyị mmiri Ifeanyị Okeke. Nrụzi ebe ahụ akwụọ m ụgwọ ngọ dịka onye nnọchite anya na onye nchụaja, kwụcha ụgwọ ngọ anwa ihe niile ebe. So mgbe anwa ndị otu m ndị mmiri nke m ga-eso wee meme skọt wee jee, anyị niile abụrụ ndị bịara ịnụ nwaanyị, maka na ọ bụrụ na ije ịnụ nwaanyị so gaghị eje nụ nwaanyị, ọkwa eziokwu. Ndị be nna gị ga-eso gị. So m nwawa onye bịara ịkwụ ngọ nnọchitere anya onye goro m ka m njekwuọrọ ya ngọ. So ndị mmiri nke m ga-anọ ha ọhawawo spiritual relative ndị ga-akwụdo ewee kwụọ ngọ wee interact ya with ndị mmiri nke onye a, maka na ihe awa ọrụ mmụọ. Alụchazie ọrụ anwa nata eweruzie ewu nye ndị mmiri ahụ abịa arụrụ ọrụ, onye a rụrụ ọrụ mmiri n'isi denụ ebunu dozie n'ụlọ gbuo ebunu anwa ka m ma egbu ndị mmiri nke m, ya na kpọzie ndị mmiri nke gị ka ha bịa soro ewee mee saraka wee gbuo ebunu a n'ụlọ. Ịghọtara ya? So whatever I give ya ndị mmiri, nye ndị mmiri gị ihe chi ọkpa anọ, mma enye ndị nke m ihe chi ọkpa anọ. Ọ bụkwa nna m ji ekpere gị ile ọma, ị ma na m nwere ike igoro oke ọkpa ọcha, ọ bụrụ nwoke ọ bụrụ nwaanyị nnekwu ọkọ nwa ọcha, nye ndị mmiri nke gị oke ọkpa ọcha, ị ma na natakwana m enye ndị nke m oke ọkpa ọcha. Ọ bụrụ na m nyere ndị mmiri nke gị nnekwu ọcha, ị ma na m enye ndị nke m nnekwu ọcha. Ịghọtara ya? So ọnya, so o nwere ọrụ onye nkịtị amalụ, mana e nwere minor work onye nkịtị nwere ike ru. Onye nkịtị nwere ike inyegbuchie nne, onye nkịtị eburu ọgwụ ụchụ, onye nkịtị ekụzikwara ka esi eme. Dibia must guide you step by step. Onye nkịtị nwere ike inyewu ndị ichie nne ma ọ bụrụ na dibia kwudokwara gị kụziere ya step by step, ma ọ bụrụkwa na ị nwere ụchụ. Ịghọtara ya? Ka ị ghara ịbụ ụchụ na ọrụ akwụ, maka ịbụrụ ụchụ na ọrụ akwụ ga-enyebe mmụọ nri, ịma na ihe ị na-enye mmụọ nwa ajọ nri, ịma na ịrụcha ya na ọma aga. Ịghọtara ya? So ihe abụ ihe ị kwesịrị ịma. Mana e nwere ụfọdụ ọrụ mmụọ ndị ọzọ n'idiri na ọ dibịa ga-arụ ya, maka na dibịa ji oke ọfọ. Dibịa nwere arụsị nwere ike idu ya arụsị okwu ojebe, mana gị nwa onye nkịta ama edu iwu ya maka na igwere arụsị. Ịghọtara ya? Chi prisi nọ n'okwu mmụọ nwere ike idu mmụọ ozo jee, mana gị nwa onye nkịtị kpụ ofeke ememie maka na ị nwere mmụọ, nwere arụsị na-aba aka gị. Ịghọtara ya? So etu azụ o nwere ọrụ nke gị nwa ya emewu n'onwe gị, nwee nke ọ bụ dibịa ga-emere gị ma ọ bụrụ na ị nọrọkwa n'ụchụ, maka ụchụ dị n'ụzọ gị, imere elu imere na ọrụ a ama aga. Ịghọtara ya? Ụchụ ga-apụrụ ịdị n'ụzọ gị ka chi dị mma wee dị. Ọ bụrụ na ụchụ nke ọzọ m chọrọ ịgwa ndị mmadụ, mistake imela si don't do it this year maka ọdịmma gị. Ọ bụrụ na ịbụ onye na-edina ebu nwunye mmadụ, ma ọ bụ na ịbụ onye na-eke ime kere ụmụ nwaanyị ime, nye ha advice ma ọ bụ nye ha ego, ma ọ bụ na ịbụ onye na-sleep with ya relatives, ma ọ bụ na ịbụ onye na-eji akpọrọ nwunye mmadụ na-edina, ịbụ anụ. Weda ma dibịa gbara gị afa, ọ gbapụtalụ ịdịrị ọcha n'afa gị, ma ọ gbapụtara na ịbụ alụ n'afa gị, ma ọ bụ na ọ gbapụtara, ị kwesịrị iji ọnụ gị jee confession. Ọ bụrụ dibịa anyị na-agbapụta were, ọ bụrụ dibịa anyị na-agba afa miri emi. Ya anyị ga-abụ ndị nwere ike ịgba afa gbapụta ya n'afa na alụ, ma ọ bụ n'ụchụ, ma ọ bụ na ọrụ akwụ dị n'ụzọ gị. Mana o nwere dibịa ya gbara gị afa, ọ bụrụ na ọ dị agbalu afa to that extent ịmụ ya na ada echefukwana. So ọ bụrụ na ọ gbatara ihe na-eto a n'afọ, ị na-ekozi fụnafụna, ịma ọrụ gị ga-eji aka oje confession gwa ya na ekwe nekwe nọkwa ihe na-eto email ka e wee chụọ ndị na-agbụ alụ gị akpụrụ gị alụ. Nke ọzọ, enwere ndị ọ bụ ọrụ ha ịkpụ alụ, like na my own clan, anyị nwagbu uru dameji a dị n'ogbe Ezumere Oraifite. Anyị nwa na-akpụ alụ, ndị nna nna ha na-akpụ alụ. Ọ bụrụ ọsọ ndị wụ present nri now na-akpụ alụ. You know why? Nri wu
just a small town. Agwa na Anambra State nri abụrụ a big town. Ọ bụrụ na ijego nri ijego nri bụ a na-akpọ nri. Ịchọwa the name nri ha dị very small. Mana e nwere other towns bụkwa sokwa na nri like Enugu Ukwu, Ụdị Ọbara. Enwere so many like Enugu Ukwu. Enwere other towns bụkwa nri. A na-echọba nke ndị bụ the name nri. Now they are very small. Mana ana m achọ ịkọwaziri history. Enwere ọtụtụ ndị nọ n'ala Igbo, ọ bụrụ ọsọ n'ala Igbo ma na Yoruba. Enwere ndị ọ bụ ọrụ ha ịkpụ arụ. N'obodo ndị Juu enwere ahịa takwa abụrụ Levi. Ọha ma bụ ndị na-abụ ụkọ. Levi bụ diọkpara na ụmụ Israel. Therefore ọ ndị debe Levi abụrụ Levi bụ ndị na-agba ụkọ, ndị bụ ụkọchukwu. Ọha bụ ndị na-akpụ arụ, ndị na-ekwupi okwu. Ịghọtara ya? Ndị na-abịa n'ala Igbo ka nkọwa history ihe bịaranụ. The present nri today dị small maka ihi na ndị nri bụ ndị na-agagharị because of the nature of their work. Ha na-esi na mba dị iche iche na-aga na mba dị iche iche je na-akpụ arụ. According to history of my forefathers, my clan, Urudameshi, what happened is that our lineage was traced, our origin was traced to Nri. Nnukwu nna anyị na-esi nri wee bịa kpụọ alụ na oraifite, Ọzọbụrụ, Ọkịja, Ihiala, that axis. So ọ bụrụ ihe a na-eme bụ ha si na nri ya ma bịa, ha bịa setụrụ na present ebe a na-akpọ ezumike nshi, maka na mgbe gboo ndị nri ya ihe a na-akpọ ha ndị nshi. So ha bịa setụrụ na ebe a na-akpọ ebe ezumike nshi, that is ebe ndị nshi a na-akpụ alụ na-esi nri ya bịa, that present nri eto ha si akpọ ha kịta. Mana mgbe gboo amụrụ m ịbata the dialect like that, whether or because of na ụfọdụ ejere akwụkwọ mgbe mana ihe a na-akpọ ha according to research mmelụ na be anyị wụ ndị nshi. Ndị nshi a na-esi nri present nri today. Ha bịazie side anyị, ha lute na present Ezumeri bụ isi Oraifite, maka na Ezumeri bụ isi Oraifite. Ha lutezie na Ezumeri ahụ na side anyị ahụ Urudameshi anyị wee ebe ha na-ezu ike, a na-akpọ ya ebe ezumike nri. So na mgbe ochie ahụ ihe a na-akpọ ha ọnya ka anyị were aza Ezumeri, mana emechaziri ebe Ezumeri ebe ndị nri na-ezu ike. Etu aka mana ịgbago ihe na-adị n'afọ anyị mekọtazie ara baptize ya, ndị mmadụ akpọkọtazie emekọtazie ofu adominate ya, mana ọ bụ na ebe ndị nri na-ezu ike, ebe a ka Ezumeri si wee bido. Ịghọtara ya? So kpata na okirikiri ma ọzọ ma ebe niile ime asị ka eje chọba ndị na-agbụ alụ na Ezumeri Oraifite anyị nwa Urudameshi. Ịghọtara ya? So ihe a na-eme oge ahụ ha bịasị nri abịa, ha je kpocha arụ na ebe dị iche iche ma ọzọ bụ neighboring towns, ha bịa zuo ike mekọtazie ndị isi onye isi akpọkara afọ na-echekwu m afọ onye akpọrọ mgbe anwa ewesị na ndị nna anyị ahụ ha bịarutezie oruzie mgbe ọ kabaziri nka na ọ dịghị enwezi ike esi nri ya ma na-aga steady yara ụmụnne wee nwezie settlement na present Urudameshi, nwezie ebe ha wubere dịka obi anyị taa. So mgbe e mesịrị ya bụ okenye ahụ Urudameshi ahụ wee na-anazi ọnazie nri debezie ọfụ ya na Urudameshi n'ebe ụmụnne nọ. Ọ nọzie ọbịa bịa visitie ihe ụmụnne na-eme. Ya bụ Urudameshi ahụ si nri ya wee bịa bụ nnukwu our great grandfather ahụ bịazie ọbịa na-supervise ihe ụmụnne na-emezi, enwezie settlement. Anyị nwa bụ ndị ụmụ Urudameshi na n'ogbe Ezumeri Oraifite. Even na ndị Oraifite na onwe ha ya agwakwugo na ndị abụ ndị Urudameshi
na ha bịara abịa na ha bịara n'obodo a wee setụlụọ and na anyị bịara bụrụ mmụọ karịsịrị mmụọ na-abịa na ala Ezumel ụmụnna anyị a urudo Amesia kata wee bụrụ deiti wee bịa ụmụnna anyị a mana anyị bụ not less than 3 powerful deities. Name them the biggest deity in oraifite a na-akpọ Nkwukwụra nwunye ya bụ Ogwugwuọna. Anyị nwa bụkwa ụlas ya bụ adọbara ya in between oraifite na Ọzọbụrụ maka na mgbe ahụ ndị agha abam na-abịa na-achụ ndị be anyị ka achụfuo ka akpakọrọ ịgbago na mgbe ochie wu survival of the fittest. N'ebe ọdịnta ụnụ nwere ike ịchọ ka ajụ ụlọ ọsọ kwụrụ gba ọzọ ka akpakọrọ anụ ụlọ so ndị nna nna anyị wee butezie ụlas ya wee dọba ka e wee stọpụ the intruders ndị na-abịa ka achụkwa anyị ka ha bichie ịghọtara ya. So then and arụsị ahụ ụlas ya dọbara all my clan na-efie now ọ bụrụ na m bụrụ the eldest man na my clan ihe ọ pụtara na mma efe ya bụ arụsị ịghọtara ya. So ọ bụrụ dibịa niile na-akpụ arụ, ọ bụrụ dibịa niile na-asụ ụchụ, enwere ndị na-eme ya ị ga-esiriri na agbụrụ ndị na-eme ya wee nwee ọfọ eji eme ya ịghọtara ya. So ọ bụrụ onye maka m bịara ịbịa kọwa taa mana ihe m chọrọ ịkọwara gị bụ na o nwere ụfọdụ ọrụ ga-abụ ọ daa ịchọba onye nwere the authority imienụ dịka Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ịghọtara ya. Den ihe kwesịrị ịma emechazie doshon ụchụ adụrụ n'ụzọ gị setụrụ mmụọ onye na-agba ụgwọ mmụọ na-atụghị anya ekele n'aka mmụọ na-eso gị ewee yozi ha si anwụ ha gọzie gị dịka mmụọ EZE-ANA Ugochi tubelu mmesizie akpọ agwụ gị agwụ ikwu nne agwụ ikwu nna kpọkọzie ha n'ime okuku na ezumezu mmụọ niile gị na ha so wee gbuoro ha eburu gbaa ha orikọ wee sị na bido taa na ha gara achụtasịrị gị ego na-agwụ na-achụta ego mana nke a bụrụ ọgwụ nwere ihe dịka ọgwụ dị na ya nwere anụmanụ ọbụla dị n'ime ya ịghọtara ya. So onye ka a na-akpọ okuku agwụ na-eweta awele ịghọtara ya nya okuku agwụ awele mụnwa bụ EZE-ANA Ugochi tubelu oraifite na-alụ amụrụ m nke onye ọbụla na-alụ achọpụ m ime onye ọbụla na-alụ mana oke m nwa na-alụ ka mma maka ya na o nwere any after effect maka na ọ bụrụ ọgwụ agwọrọ agwọ ịghọtara ya. All installation of ya agwụ ka agwụ chụtabara ya ego and nke nwere nọ ihe a ka ị ga na-enye ya every month adị enye ya ọbara adị enye ya ezi adị enye ya ụmụ fọni animal adị enye ya nkịta so ihe ị ga na-enyedebe ya ewu mgbe ọbụla agwụ tụtara ihe ịghọtara ihe dị iche na nke EZE-ANA na-eme. So ihe ndị a ka ị ga-eme imecha ya normal money that will flow back to you being the originator will come naturally. Ọ bụrụ na ije gwọ ọgwụ ya achụtara gị ego and elofukwara ihe m kwuru na ọgwụ na-ebu ebu ịghọtara ya. Maka ndụ mụnwa na-alụ dibịa na-alụ ka nlụcha ka nka na ya adị m alụ ka alụcha tata gbaa taa dị echi ịghọtara ya. So ka m na-ezi ozi a o nwere ozi m nwetalụ n'isi mmadụ 6 mmadụ 4 n'ime ha bụ nwoke mmadụ 2 n'ime ha bụ nwaanyị. Ndị a niile bụ ndị ozi a dara n'isi ha. Unu ga-enwe mbido inwere onwe unu ma ọ bụrụ na ige ntị n'ihe a m chọrọ ikwu. Ọ bụrụ na iso n'ime mmadụ 6 a mmụọ chọrọ kwuru okwu n'isi ha kenebe Chukwu okike nke pụrụ ime ihe niile maka na ọta na arịrị unu na-ebe na ngwurugwu unu ga-abịa n'isi njedebe n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. N'ime mmadụ 6 a ekwuru m na mmadụ 4 n'ime ha bụ nwoke. Ihe ị ga-eme bụ mmadụ 4 bụ nwoke mmadụ 4 bụ nwaanyị mana ndị ọ daa n'isi ha ndị a na-afụrụ anya ekpebigo na-aga azụ ụnụ ekpere chenjiere ụnụ kọndishọn ọnọdụ ụnụ. Ị na-ana be nna gị iweta akwa iweta bụ ụzọ weta ọjị oke bụ ụzọ weta akwa iweta akwa ọkụkọ Igbo
akwa ọkụkọ Igbo, ihe weta akwa ọkụkọ Igbo, weta ọjị gbara ịnọ. Iweta akwa ọkụkọ Igbo a, iche ihu na east na ọ na be nna gị wee kwubie okwu wee sị mmụọ niile nọ na ngwurube nna gị na-eweru ngwurube nna gị iwe na gụnwa kpaa afa gị fon. Ndị ga-eme ihe a, ndị a ozi a da isi ha bụ mmadụ ị na-abụ diọkpara ka ha bụ, diọkpara ka ha bụ, ọ ha ga-eme ya. Mmadụ na-abụ ndị ọzọ anọ na ya wada, ndị na-eme ihe a kwuru na asị na ọha mere anị ya na ihe niile a ha na-agbagharị from pillar to post, na mmụọ a na-ebilite na ngwurube nna ha na-enye nsogbu ga-adajụ. Chidimma ebido dịba within months ha ji mechaa ya na ha ga-ebido fụwa improvement. Mmadụ ịnọ a ndị nwoke a bụ diọkpara ka ha bụ, mmadụ na-abụ adị n'ime nwaanyị bụ ada ka ha bụ. Gụwa ụdị ọbara a, ị ga-eme iwere che n'anya m wee sị mmụọ ọbụla nọ na ngwurube nna m, mmụọ niile ndị na ndị gboo mekọrọ, mmụọ ndị ya na ndị gboo nwere ọgba ndụ na-ewe iwe na ngwuru a, n'iji akwa ọkụkọ Igbo were eze ha iwe, na-asị iwe ọbụla ha na-ewe ya banye n'ime akwa. Ịkwụsị okwu a si anyị weze n'ebe ndị isi ndị niile amụrụ na ngwurube nna gị a, iwere obere ntu kpọpụọ isi ya, kpọpụọ oghere, kụọ oghere oghe, ijewe na 4 corners of ya family compound, chọọ 1 corner, iwere akwa atọ nọ ya upside down, ka mmiri akwa na-ehunye na isi, ka mmiri akwa na-ehunye na ka iwe niile unu na-ewe n'isi gị ya na ezinụlọ be nna gị ka o zee n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Echefukwana ikwu ihe a m kwuru. Ite ọnụ akwa ahụ isi n'ala, ije weta ọjị Igbo gbara ịnọ, ichekwa ihu na isi wee kpọọ mmụọ niile na ngwurube nna gị si na ị na-awapụrụ ha ọjị, na ọjị ị na-awa na ị na-awụ ya dịka diọkpara. Ọ bụrụ na ịwụ ada na ị na-awụ ya dịka na ị na-enye ha ọjị a dịka ada, nke nwoke na ị na-enye ha ọjị a dịka diọkpara ngwuru a. Iwere ọjị a wee sị na mmụọ niile na ngwurube nna nwere ọgbụgba ndụ wute nna ụnụ na ndị tọrọ nta na ngwuru n'ọha ka na ndị nna nna nọ na ngwuru a n'ọha ka ị na-enye ọjị a. Ha biko ha jiri aka wụọ ọjị a, ha jiri ọjị aka ha ka ọjị a, mana ha mee ka Chidimma dịba n'obodo a na ngwurube be nna gị, ka ụnụ kwụsị ịkụ ọta, ka ihe ọma bido mebe na ngwuru be nna gị. Ikwubicha okwu a, gwa ha si ha na ọ bụrụ na ihe a ịyọrọ ha taa na ọ bịa na mmezu, within 3 months family unu bido fụwa changes, bido fụwa ihe ọma, na ihe abịa Thanksgiving, ihe enye testimony. Iwere ọjị a ịyọcha anyị sị na ayọ ya n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, chọọ na 1 corner ngwuru asaịdị ebe anyị dewere akwa, gburukwa ọjị a debere ha, ti nwaanyị deruo ya n'akụkụ akwa ahụ. Ịwakwana ya awasị, ha jiri aka ha waa, ha jiri aka kee. Etu a ka ị ga-esi wee mie n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike na-esi n'aka ya bịa. Ọ bụrụ na ime ihe ndị a, ezinụlọ ndị a isii a, ụmụ nwoke nọ na ụmụ nwaanyị na-abụ ga-enwe nnwere onwe bido kịta wee ruo na ending of March this year 2022. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, agọzie m ndị enyi m niile, friends and well wishers, all my followers, friends, subscribers and my spiritual children all over the world. Asị m ka ndị anjelu nke Chukwu ndị na-agọzi mmadụ ka ha je gozibe ụnụ, gozibe aka ọrụ ụnụ, ihe ọnwụnụ na-eme wee na-achụta ego, ma ndị nọ na Naịjirịa ma ndị nọ mba ofesi. Asị na let there be curse breaking, let there be open doors, let there be upliftment, let there be favor, let there be miracles upon your lives. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Enu na ana gbara m aka ebe na nkwubiri okwu n'isi ụnụ n'ụbọchị taa, na mmadụ ọbụla apụghị ịgbaghasị uyenụ, ezughị okwu na apụghị ịkwụsị okwu a nkwubiri n'isi ụnụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Abụkwa m onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Inwe ajụjụ n'ihe a nkụzi taa maọbụ ihe nkụzigo gboo na ọdịnala Igbo, sendịara m meseji 0805 na ọ bụrụ na Nigeria 08057837672. Mana ọ bụrụ na ị nọ na mba ofesi, echefukwara itinye +234 8057837 672. Ka Chidimma dịrị ụnụ
n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike ịdị si n'aka ya bịa.